Ụmụnne m na ụmụnna m ele ụtọ n'ụrụ ọ na hụkwurechi ọ nwanne ọnụ nwanyị o nwanyị mba awịlanụ m eyi ụmụnne m ka mara m igbu oge ọ na nga m straight to the point ka gbutowa akụkọ nọ n'ihi na oge adịghị ana m otu nwanne anyị nwanyị ebe m n'ekwentị ya sị m nwanyị mba nọ nza ya sị m na nwere akụkọ ya n'ugbo gbutowara ya ụmụnne na ọ nọtụle akụkọ ya na-ene na enwekwa ndụmọdụ m ga-enyeleta ya na mnyetụ ya gaa n'ihu sị m ụmụnne m na ya alụọla di na mgbe ya na di ya na-ayị ya na ya abụọ nọ n'ime relationship ya na ya abụọ nọ na steji amara onye ka ọ mata ya ka ya wa matakwana ya ọ bịa na-akụri ya eme ekele na ọsị ya na ya emekwele na mmanya anaghị ala ikike ya eme otu ọsị mmanya anaghị ala ike na ya lekwe ihe ya ga-eme ọwụrụ ike mmanya na ala ike na o lekwe ihe ya ga-eme n'ihi na ọ mama ya wo the only person ya nwere na ndụ a nna ya anọzi ihe ụmụnne ya aba nwụọna ofozie naanị ya na mama ya na ikwu nne nọ ndị ya nwere tugbo a na-asụ ụmụnne nne mana abịa na direct ọbara nọọ mama ya ka ya nwere nwa onye ọzọ ya nwere na ya na mma ya hụrụ nwa ha n'anya na ha na-enupụrụ onwe ha isi na mma ya na o shiri ike nwaanyị n'ive na vileji ya ebe eshi na anaghị agwa mma ya okwu enyi ha na mma ya ha gwa eji mkpọtụ mgbe igbo nọ na-achọ nọnsens na imere mma ya gị laa o wee towe mma ya mgbe ụfọdụ ọ na-akọ destin ka ọ kọlite mma ya mana n'ime onwe ya na-atụ ụjọ si ya ga-alakwa ije gị wee kọritere na ya akpọrọbeghị ga eji mama ya mana bifo ya nwa na ya akpọrọla ụmụ nwaanyị ise ji mma ya na-enwe nke mma ya nabatara na-enweghị nni wan mama ya nabatara ya sịrị ili ya sị ya chọrọ ịgwa ya sị ngwanụ ka ha gaa hụnụ mma ya ka ya mara feti ya dana ya na ya abụghị n'ụwa n'ime relationship nụwa nụchaa ihe ezoruzie mgbe ọ ga iji mma ya bịa gwasị mma ya nabata ihe echere n'obi ya mechasị mba na ọ ga-adị ka ya dị desperate ka ya ejidezi onye kele nụnụ as plan B na ya hụ onye ọzọ dị ya mma ya gachi ike na onye kele nụnụ na-eme ihe nne kwuru na omewebeghị decision nke onwe na ọ bụghị fọt na ụfọdụ ụmụ nwoke dị like that ụfọdụ ụmụ nwaanyị dịkwa like that na ọ nọkwa na nwaanyị mgbe ụfọdụ gị na-agwa nwaanyị okwu ma ọ gabaga confirm ma ọ fọrọ nna ya ọ na-ahụta na nwoke ahụ gwaga ya eziokwu ya ekpebie n'ime onwe na ya ama ihe jaga ya na mma ya n'afọ ka ya nọrọ onwe ya si ya hụ onye ọzọ dị ya mma ya jụọ gachi ike na onye nke ka ọ ka na-eme mama na ọ ka na-eme mama ya asị 2 months after ọ kọchara akụkọ ahụ na ọ si ya ka ya na ya abụọ ga hụ mma ya si ara ili na ya ga-ala ka ịhụ mma ya ha gawa mma ya lee si na ya wụhụ onye amụma mana ya ahụ gị na ọ ga-amụrụ nwa ya nwa mana other things ya ahụ ọ dịchaghị ya clear tire nro ya ruru n'abalị na ihe mere nụ na nsogbu adị na ya batawa ka ọ hapụ ịdị ka ihe niile ụmụ agbọghọ niile nwa ya kpụlatagara nwa eke ya nwa bifo ajụwa sọ ya ga-alụ nwa ya nwoke na ọ batawa nwanyị mba nza ha kwekọrọ ekpere ụmụnna ha bịa kwụọ ụgwọ isi ya lụọ ya lụtụrụcha ya la mgbe ya na di ya ebiri only 4 months ya eji dụwa di ya na Lagos ebubi nne di eburu ngwongwo lokwute ha ya etiritikweni ya nye ya respect ruru ya savụọ ya dịka nne mụrụ ya n'afọ mere ya ihe niile bịa notice ya na this woman na practice other things according to her also religious faith ka ya na practice mana ya like cha ụmụ all those things ya na ha nụkwa ọ pụta n'ọkụtụ mgbe ụfọdụ o buru ihe na-efe ya jụọ sọ gịnị ka ofe gị na ejos na ọmamịrị ya lee di lee nne di buru mmamịrị ọ nyụrụ shi n'ime ụlọ somebody room ya wụ ensuit ga-aba ga nye ọmamịrị flush ya ewere komkom nyụrụ dị mmamịrị pụta fee ya na mberechi fekasha ya ebe niile ofe efe ya ewere aka ya abụọ ya echelie ya efefe ya eme ya tapụ ihe ndị a na-anụga ya elego onwe si nụkwa n'anya na that time kwana ya robekwana hụ ime ọ just 5 months ọwụ na ya achọghị ime iri ime ya na di ya sị ka ha chere target mgbe ọ ga-awụ ya mmụọ ọ gaghị awụ n'ime Disemba mgbe oke okechi
na ya chọrọ ka ya na-eyi mmụọ ya wụrụ n'oge udu mmiri so that nwatakịrị ga-ehi ụra ọfụma. ya na di ya ekpe mkpebi ahụ mgbe ha ga-adị ime. Dere nne di ya abịazie ka ya nọ. Mgbe nne di ya bịara na ya arụghị ime, ha ebido na-ebiri nne di ya na-eme ihe ndị ahụ ọ na-eme. Mgbe ụfọdụ o tete n'ụkọtụ ọ gaghị atụpụrụ ya ọnụ dadị ya ekele ya elu kele ya ka tụpụrụ ya ọnụ. O wetazi aka ebe 6 mgbede ọ sị ya biko na ya enweghị get together with chie na ya gasị ehi ọnụ ya nọgachi ekele niile o kele gị n'ide ọ pụtara kelee ya otu ugboro ya nọghị na ọ mezuru ya abụọ na ọ bụtara na that day na time ya eji eme gị ya na-eme mecha zuo na ya ga-ekele ya so oke mama nwanyị mba nọ nza. O ruo otu ụbọchị ihe a mege midnight ime abalị around 1 a.m. na ya na di ya na-awụ ha lakpo ha agbachi ụzọ. Mana that night being that ya nwasara ahụ last ya sị ka ya gbachi ụzọ, di ya si ya gbachikwele ụzọ ahụ. Ya sị nwaanyị ọgbawasị ya gbachikwele ụzọ na ele ihe na-agbachikwele n'ụzọ na ọ na nne mma na ọ lakpole na rum ya. Ya sị na ele nwe ihe karịrị ihe ha bụ ya na-ala ka ị nọ n'ime ụlọ na-ehi ụra na dọ eghere oghe ya ọ wụrụkwado ọsọkwa ihe ọsọkwara ya wụrụ manshọn ya na-ala ya onye ejite ihe dọ na datrum emere ka agbachie ya. Di ya gbawasị na ihe ọ na-akọwa n'ụgbọelu na ọnụ ndị ochi bata nọ ha gbachie saịdị ka ha ọwụ na ndị ochi a na-eburuzi mmanya ebe ahụ nọ no problem na ha enye na onwe ha another high level of security ba ịgbachi ihe kweta ọha no na mmanya nwere ike na ọ nne nwaanyị o nwere ike gabigawa ihe n'ime abalị. O nwere ike ya enwe nwe ya ataka ogbere pụta ya guru ụzọ bata hụ ha ọwụ onye ọbụla nwere ataka na-etiwo mkpu mana o nwere ike shịrị ashịrị guru ụzọ bata ya na-ele ya si no na adịkwara echike a bidokwara ya gwasị ya gwachara na o were ya ụzọ ahụ ya gwasị ọhịa mme ya gwere. And the reason ya eji agbachi gị ụzọ ahụ n'ọwa ụjọ because ihe nne di na practice na ọ dị too much na-edisplayarị mgbe ụfọdụ ọ na-emecha ihe dị questionable. Ya nọrọ nga na so ngwanụ ya ewerere ya ụzọ ya oghe ka ya na di ya do otu obi si ehigbele ụra ya like ga hụ energy enwetaghị dị nwe ihe lakpuru na ya na di ya nọ n'elu bed. Di ya bụ ụzọ ahụ ọrụ ekweghị atụ ya. Ọ dị ya ka enwe onye gafere na dọọ ha gafee ewelite anya enwezi onye ya hụrụ ya eke nkwụcha si ihe presị ya ewedo na oge na ọ gala ime. Ya nọrọ nga na sendịa meseji na WhatsApp sendịara Adanne silekwekwe ihe ya hụ ga na ya mahụ na ya enweta ụjọ tụghị ya this night ma nwere ihe ga-eme ya na inner being ya dị afraid na ụjọ na-atụ ya na lekwekwe ihe ahụ ga lekwe kemgbe nne di ejiri bịa lekwe ihe ndị ọ na-emegasị ya ghọtaka denụ ka abalị n'ugbo na rum di ya na di nyere instruction ya ewe ya oghe kpakọ ụlọ ụzọ ha na-agbachipụ na as at this time ya na-etestịrị ya meseji n'ugbo ile na ya mụ anya ya amaghị ihe gafere na dọọ ha vụrụ gafere ya ha abataghị sa jọs gafere ya hụ ya mana ọ nụrụ ya mana ọ mmadụ and that person na ọ gbapụrụ dimkpa dịka nne di ya n'ihi na nne di ya gbapụrụ dimkpa nwaanyị ya amaghụ ma nwere ihe ha chọrọ ime ya ghọta. Nwanne ya nwaanyị reply ya si in that case na ya eme na vigil na ya tripụl ime ka ele mechi anya mee ka ọra ahụla na ụra ga-eburukwa ya na anya ya ghere kpakọ na o lewe anya kama ya gbanye ọkụ dim ọkụ mana anya ya ghere oghe tirichi egwu ya soke ya were na nga were fon ya kpuwe ihu n'okpuru pilo ya menyụọ ya ọkụ doo so enwezi onye mama ya mụ anya ma ya ehigo ụra. After like 30 minutes lekwezi nne di ya kwụrụ na dọọ ha kwụrụ chin nwaanyị na dimkpa nwaanyị kwụrụ na dọọ ha n'ọtọkụ guzoro na-ele ha nge na di ya doro na-ele ha adjustable lantern ha na-eji ehi ụra dịkwa on. Nne di ya na-ele nge na nwa ya nọ n'elebet lege bịawazi batawazi abatawa ụjọ ezuo ya ahụ and ọ na-abịa ahụ ihu ya na ihu ya adịghị mma otu ọ gala ebe nwa ya nọ lee nwa muvuo bịawa saịdị ebe ya nọ ya eke nkwụcha sụta ọbụla ochedere na ihe ọwụ n'ọnwaanyị n'ibe ọ nụrụ nga gbeta aka ka o metụ ya aka na afọ ya ghere n'aka cham si ya mama ọgịnị na ele ihe o ji chọọ ihe ka o mere ka ihe o ji dị sniki ọ sị ya na ya bịara bụ imere ha ekpere na ya nwere midnight prayer ya bịara imere ha na ya bịara imere ha ekpere na ọkwa hụrụ ya na ọgwụ ụmụ anya na ọ hụrụ ya gara ga emere nwa ya gwa ya sị na mgbe ọ gara saịdị nwa ya okwu ha okwe nwa metọghị nwa ya nwoke aka before reverse ya bịawa saịdị bịa edoro bịarute welite aka ka ọ bịa mebete ya n'afọ ọ n'afọ ka a na-ekpere ekpere na onye na-ekpere ekpere o kwesịghị ịmụ anya so that ekpe ya sị eme. Nne di ya gwa ya sị na ya ma na ọ ga-wee difficult woman
na ya ma na ya eshi na pit of hell, na ya ma na ya wee kwee nsọ ọdụ ogologo, na ya ma na ya agaghị ekwe mana ihe ya na-amahụ ya na chi ya mụ anya ya ebido kabashiwa nwa nwoke tetezie so what is going on ọma gịnị gwọwa nwa ya nwoke si ya hụcha na everything na ihe niile Chineke ji na okpukperele na ihe ya gara ga ebute na ọgwụ ikwe nsọ ọdụ ogologo na Queen Elizabeth na ọ na-ehi ụra n'abalị ka ọ na-eji efegharị na ya nọ n'ọrụ ugbo na-ekpughere na si ya gawa na nwunye nwa ya chọrọ ịga gara ọhịa n'ọrụ na ya gawa ya were ụzọ gawa ya agarutekwa gbam by this time ọ nọ n'ụra na ihe ya ọma na ya nọ na ya nọ n'ime mmụọ. Nwa nwoke sị mama olee ohe nwunye ka na ya onwe ehihekwe na ọ na-ehihekwe na hụra by this time ole ihe ọnụ gala emeke ya na-ele ya na nwa ya jụọ esi na ote mme shi change this matter na ọ na-atọ ọchị na mme ya nụgo ugbo gara na ọ bịa gafe gole before vuru gafe hekwa ọzọ vuru batawazi abata gala side ebe ọ nọ lee ya nyụọ ya ma ohigo ụra lee nwa nwoke ya wụ nọ n'ezigbo ụra ụgbala ha ebe ụkwụ bedi bịawazie side ebe ya nọ ka o bikwasa ya aka n'afọ ya ghore n'aka chamsi ya mama ogene ọgwa wee si ya chọrọ imere ya ekpere ya jụọ ese ọ ya ekwesịghị ịmụ anya mgbe a na-emere ya ekpere ọ na-emere ya na ọ na-enye na-ekpere ekpere ga-amụ anya ikpe ekpe ya hụkwana ihe ị na-eji ọnụ na-ekwu hụkwana ihe ọ na-asị ementụ na ọwụ ihe eji ọhịa eji wee kwe nsọ dị ogologo bikọs ya jụọ ha dị ya jụọ dị ya si na ọwụ mama ya gwara ya ewere ya ụzọ ya nọ ngachi n'elu bediritu ihe nwaanyị a na-ekwu n'abalị ahụ gene ochetara chejele the next day ya gbachi ụzọ di ya si ya ụzọ ahụ ya gwa ya ọ na mma ya dịrị ya na mma ya arụga tugeda ha bịa n'ihu ya ya na-eme ka ọma ihe ọ na-eme then ya na mma ya ha ekwepịa na this idea of ewu ụzọ na ya na-aga gbada ala ka ya gaga hie na sitting room na o lekwe bedroom ya na nne ha hie na room nke ọbụla ya ga-anọ ya ga-agbashi ya na enweghị mmadụ ga-eme about it na nga ya chọrọ ihu ya ga-agbashi nne di ya so mekwene n'abalị na ya nwa ahụ mee ihe ahụ ọ chọrọ ime n'abalị ya mara ntatị na ya wụhụ ya eshiwehu ya na-agbọ ya na ya abụọ enwe ihe di ekwuru di ya nọrọ ngasị ka ya pụọrọ ha di ya gbadagazie ala hapụziere bedroom ya na ya abụọ ya ewerezie ka ịgbachie nọrọzie inside bagazie n'ekpere nne di na-esu aka na dọọ na ya achụpụla nwa from bedroom ya na ya achụọla nwa ya nwoke from bedroom ya na ya ga-ahụ declare war n'abalị ahụ ekpegide ekpere ahụ chi ihu ya emeghe ụzọ di ya agbagote elu bịa rie nri riekwe na iricha gawa ọrụ ya onwe ekwe asacha ahụ ihe mere mgbe ya wụchara ahụ ya were juo ihe niile ma wardrobe efe niile were anointing oil bikwasa aka na wardrobe side ebe ngwongwo nọ were anointing oil ka ya cross ebe ahụ ya pụwa ka ha lọtara di ya lọtara nne di ya bịa gwawa nwa ya nwoke dat na nwunye nwa ya ihe mere ala awa bata bịa lụọ nwa eburu n'afọ 9 months na-atụ ya ụjọ to the extent o were mmanụ ahụ ekere gaa ka a na dọọ ya na ọ gadara na bedroom nwunye ka lee ihe ọkara na ihu wardrobe ya na nwunye nwa ya hụtaga ya witch ọdezu n'obi ọ na-ahụta ya witch ya so ogweghị mmadụ na ihe ọkpọga mmanụ ahụ ekere na ọ bụ olive oil na ọ bụghị mmanụ ahụ ekere na ọ bụ mmanụ nsọ na ọ tekwele mgbe ụfọdụ ya na amakara bifo ya bịa na yuzuru mmanụ ya na ihe na nga ha bịa wuhu ụlọ ha na anything ka hapụ na ibere na ọ Lagos enwe onye ọbụla na-ebere chi ehiwe isi na ọwụ ya nwoke ekwere ga zụta mmanụ kemgbe o kwere bịa ngara ya gabe chọọchị nne di ya si ya na-ajụ ya na n'ihi ya ọkpụgị ya amosu ka o ji yezuko ozu ihe niile ore mmanụ techa ha ebe ọ hụrụ ya maka ya cross ebe niile cross even kitchen na cross ebe niile ite niile cross na ya ga-abịa lawara ya kama mmadụ ga-abịa hụta ya sị ekwensu ọdụ ogologo nne di ebuo ngwongwo ekwelukwu ala ya emecharịọ ya sị ngwa ọ nọrọ nwa na-ele ihe wee semokwu na ya nọrọ ya si enweghị ike nwaanyị ahụ ala ọ lawa n'ihi na ọ jụọla mgbe ọ bịara ya gwa esi ya dịbeghị ime di ya after 2 months after nne di ya lawara nne di ya kpoo ya na fon si ya na ele ote o mere ya si ya dị mma ọ gwa ya jụọ esi ụkwụ fekwa ele ya arụkwala ime ya sị mma na orubeghị mgbe ya na di ya ekpebiri na ha ga-adị ime ọgwụgwọ ya sị na ha nwechara mkpebi ha nwechara mgbe ha kọndishọn Chineke mgbe ha ga-adị ime na thank God no wonder Queen Mother nwaanyị na-ahụrụ ihe na-ahụ na nzuzo Chineke jiri kwara ngwa ọrụ spiritual church ebe ya na-aga na ekwuru ihe korokotom that na ekele dịrị Chineke bi n'eluigwe na ọ dịbeghị ime na ya biko ya na di ya kwụrụ ụlọwa ka a saa ya afọ ma ọ wụghị ya na ihe ga-emebi
na the woman sị na ịtụ ime gara ya na o jichikwana ike tụọ ya bụ ime na ọ ga-amụ onye ihurihu na ihurihu na-eshi ama oshi ama anaghị eshi ama na ihe na-eshi ama na ọ bụ ihurihu na onye oshi nwere ike pụta chegharịa lụọ nwaanyị nwee ụmụ ama ha eshi mana onye nwoke daa ihurihu ama ha agwụla na tupu ọ mụọ nwa a na-ele nwa na-enyo enyo nwa aka jụrụ nwa na-akpọkum nwa na-asị God forbid nwa na-erijeti na ya lụta ya na di ya lụta ka ya kpụrụ ha gaa ministri ebia na aga anara ekpere na spiritual church na ha shiri ike na ọ jụkwa di nkwanụ nwa ya nwoke na enwene mgbe na ọlụbeghị na enwene mgbe ndị iro chụrụ ya ọ gbaralo Jehova mekwere n'onwe ya aha ya sịrị ili ya sị oke maka ediskọs ya wit di ya elorute ya ewepụta na ya na-eri ya ebidebede ịkpọrọ di ya detin di ya gwawa ya sị ha ele mgbe ha ga-ala ụlọ na mma ya sị kpọlata ya ka akpụrụ ya ga ebe ọ na-ana ekpere ka a saa ya afọ na oji dara n'isi ya na biko bifo adị ime ọgụdụ na ọdịla ime sị lọta ka a saa ya afọ ka ọ hapụ ịmụ onye ihurihu ọgwa na ọ dịbeghị ime ka ọ hapụ ịra ha ahụ na ịtụrụ ime mgbe ha dị redi ya gwadie sị na ọhịa nne di ya gwakwa na mma ya kpere na-agwa gị na ele ihe ọ hụrụ na datin na nwaanyị mba nọmza na ya jọsịrị gwa nne di ya sị ka ya na di ya diskọs ya di ya ekwucha ya jọsịrị nnọọ sarcastically Joyce ele ihe o kwuru ma ọ wụrụ ma ya nwa ijikọrịta ugbo baiga na moto buru onwe ga hand over to that woman na nwaanyị nwa na-ahụ ụzọ dụọrọ ha fosi ha saa ya mmiri na ihe dị only thing ga-eme mgbe ya nwụrụ ma ọ bụ mgbe ya dị ndụ na ole si ya nwụrụ eburu ozu ya gawa that journey ma ọ bụrụ na nwoke na ọ dị possible mana ya achọghị iji ike asị nne di ya na ya agaghị eme ọ dị na ya agaghị eme ya ma na ọ sabene di nwa ya nwoke isi di ya sị na ha ga-ala ya gwa di ya sị no na-ele ihe ha na-alakwa no na ọ baghị uru nakwa ya na ya abụọ nwere chọọchị ebe ha gbara akwụkwọ na ya na ya abụọ nwere onye gbara ha akwụkwọ na ya na ya abụọ wụ Christians na this woman na-awọ ministry nwanọ na enweghị aka o nyere ha mgbe ha na-ayị enweghị presence in their lives before ha abụọ na ha eche na ha enwetala onwe ha n'ọnọdụ ha nidiri ịgbarị chọọchị di ya gwawa ya na ọ bụrụ ha ịmụ nwa nwere ike ọwụ na Chukwu mebere ha tụrụ ime mọtọfụ onye ihurihu kwara nwatakịrị imecha wee onye ihurihu nọkwa mana onye mụọ nwa ihe ọsọkwara nwa ahụ wụrụ agaghị eji osisi akụgbu ya na mma ya anaghị misfaya ụtọ ahụ ejiri ya ebe ahụ na ojiene na mgbe ya na-azụ ahịa ọhụrụ mgbe ya ọga ya duru ya ọhụrụ ya na-azụ ahịa mgbe ọga ya duru ya na ebe ya bi na one room mgbe ya bi na ndị amụsụ juru di ya na-enye ya nsogbu mma ya sị ya kpote aja kọmpaụnd ahụ na onye ọbụla gara na dọọ ya ekpote aja slipas ọnụ ụzọ ụlọ onye ahụ ya ewere abalị kpotecha aja ahụ niile kpoghere mmemme ewere gakwuru the woman na-emecha ekpere emecha ihe ndị o mere enye ya ihe mmiri efere na dọọ ahụ fedo onye ọbụla na oruhu 2 days nebo ya agbabiri ọnwụnwụ ka ọ nwụrụ ya gba mmesịrị gbagba ihe mere na ha si eshi ebe agbapụ ya eshi ebe ahụ the next day ihe jiri chọọ ụlọ n'ọwụ the next day ya chọrọ ụlọ chọta ụlọ shi ebe ahụ mekene gbapụga ihe nwanne ya nwaanyị si di ya ekogara gosiri dat na nwaanyị a na ọ dị ike na ọ na-ekpe ya jụwa di ya sị ele ote dị chọọchị dị di ya sị na ọwụhụ chọọchị na ọwụ spiritual ndị a na-ahụ ụzọ ha na-agbakọ eme chọọchị ọwụ ị gara bịa bụrụ mkpanụ bịa ha jụọ a few questions enwe ihe a ga-emere nwa ọwarere na materials gwa m otu ị ga-esi mee na ihe ị ga-eme gị were ga-eme na the woman anaghị aga ụmụ chọọchị ka abịa gọba na-ebe Jehovah this and God of this na ọwụ anya spiritual home ya gwa di ya si ya na by the special grace of God na ya gaghị amụ nwa ihurihu na ihe a na-aga emewe iwelite onwe submit onwe ka asa ya afọ na ya agaghị eme ya di ya so na ya nwa nwee ụlọ a ka ọwụ ya onwe nwe ụlọ a na onye nwa bịa lụrụ ya na nwa na-amụ na ọnwụ nwa ya ka na-amụ ya gwa di ya so ọnwụ nwa ka ya nwa ka ya na-amụ na 50-50 na ya nwa ga-ebia the highest pen so ya nwere right ikwu ihe ya chọrọ na ihe ya na-achọ na ọgba nkịtị ha mụọ onye ihurihu na o divorce ya na nwa ya dị ihurihu na o divorce gwa na ọ dị ihurihu na continue na-aga mana ọhụ na ị ga-asa ha afọ na ya ga-asa and ịtụ ime agaghị ara ya ahụ di ya sị akụkọ na-egwu na ihe ọ na-egwu na ọ wee egwuregwu na ha gacha n'ije ahụ ma ọ bụrụ na mara ije a ka ga-aga n'ihu ya gbaa nkịtị chenawo open threat chenawo mmanya nọ like egwu na-echighị ike ya ma na kebiaje n'ihu ụka ọ ka ga kpọọ nne di ya na fon kore na ya jụrụ ajụ na ya agaghị abịa nne di ya eburuzi ọgụ
agba busue gwa ya that na ya agaghị adị ndụ amụọ nwa ihu ihu na oji adana na nwa ya ọ na-aga ịmụ na ọ dị igbo na in fact na ya bọdakwala ịdị ime na ya bọdakwala ịtụrụ ime ma ọ bụrụ na ọ bịaghị asa ya afọ n'ihi na ọ wasa anya afọ ya tụrụ ime ya dị shọ na nwa ọ na-aga ịmụrụ ya nwa ga-eriplesi na ọgwụ mgbọrọgwụ ya ya di ya nọzie na ọ na-adị di ya enweghị ya ya chọghị take chances ka ha mebia ga-amụ onye ihu ihu ya dịka ụdị meseji ọbịa na dị meseji na ọbịa ya si ya mma ya si na oke mgbarị na oke ime ihe n'ọnụ na awụ prọfesi o mebierela a lot of people ihe ọma Chineke dị nwere ha na ụtọ ọ bịara di wote ya nwa bịara di na nwa nwere right over nwa nwere right ikwu dịka okwu ndị a ọ na-ekwu dis instruction ọ na-eweta mba niile ọ na-aba ihe niile ọ na-akpọwu nwa o buru n'afọ ya n'otu ugbo di ya na ọkpọ nwa nwoke echisa oluwa nwa nwoke baa moto oluwa ya gaghị asị ya na ya gala aza oku nne egbiri na nwa nwoke lụrutezi ọ chọzi ịkwụgara nwaanyị ahụ ka slọtọ ya ebe ọbụla ọ chọrọ iwere ga achị ngapụ nwe na ọwụ ya ma ọwụ nne ya ihe ọwụ nwa ya ụtọ sịrị ya na ọ gaghị abịa exercise as such right ebe nwa ka ya nọ obezi nwa ya nwa ga-ebu n'afọ ọ na-achị kọndishọn ya na-achị ịnara the power of mother nabụ ya na ka e were onwe subject arịa were onwe submit etu ya na ndị ọwụ na ya agaghị eme na ọnwa ya ga-ebu n'afọ 9 months na that decision not solely has to take na ọ ga-abịa etekiri na ọwụhụ by force ịpụ ga sa ya afọ na ihe ọgọgọ na ọnwa nwa ya mụrụ ya na-ekwu okwe na ọnwa ya na-aga emu na ya si ya agaghị abịa na ọgọdị woman na ọ chere mgbe ya mụrụ onye ihu the woman sị na ehe ji niile ya ma na nwa ya nwoke ka ọ ga-eji fight ya nwa ya nwoke bido ụkwanụ di bido problem here and there ya edewe n'elu ọsọ emere gị dewe n'elu edewe n'ala ọsọ emere gị dewe n'ala na ya bịa ka ha gaba na ọ dị only thing na ga-eme obi ọmakpa na the woman sa ga-asa ya afọ sakwa ya na onwe ya mkpu n'ala ya so that ha ga-amụ nwa dị sansam ha ga-amụ nwa nwere amamihe ha ga-amụ nwa ha achọghị inwe elu ha achọghị inwe na oji adana na ya ga nwunye na ọ ga-amụ onye ihu igbo ya elege nnọọ ihe ka ele gị ike agwụ ya ruo next month ya gbahite ya bịa notice ya na ya adịla ime and the next month ya ga-abịa na mgbe ya na di ya conclude na ha ga-adị ime mana afọ ime ahụ bịaziri na ngwa ya gwa di ya sọrọkwa ya eme ele calculation ya na ihe ya calculate as free days ya na ọgwụkwa ha free days ya na ya gara ụlọ ọgwụ ya ahụhụ ihe ya mgbe esi kwesịrị ịhụ ya gaa ụlọ ọgwụ ya testela positive na ya dị ime di ya si chi na-egbuola iwu na chi ya egbuola iwu na so no na do ọdịbeghị late na the woman sa adịgodi ime si bịawa ka asapụga ahụrụ ihu ihu ya gwa di ya sị nwa ebe ya na-aga na onye gekwenye ya nsogbu n'ọbọdọ gị di ya nọrọ nga dịrị ya that day na ya ga-eji aka akụpụ ya afọ ime n'ugbo na di ya egbugo edote anya ya enwetacha onwe ya nọrọ nga na bu akpa ya ụla larute bruises wound akarịa ebe niile azụ ya niile o ji betụ pịawasịcha ya mission ya that day wee kpọpụ ya dị nwa mana because of chi nwa ya dị ndụ ọka na ịkwa ọ ya ka ya nọ nne dị eji oji si kpọta nwa ha nwa ya bụ ya nwa ka enye ya tọrọ spiritual cleansing ka ọ hapụ ịwụ na ọ mụrụ nwa ahụ echi onwe nkwarụ a na-ele ha anya na ha bịa claim nwa ha ọ elekpọ ha ndị ọjọọ na ha mere nwa ha abandon na anaghị ekwukwere ya ugbo ha kpọta ya ka asa ya afọ di ya everyday ọ na-akpọ ya n'afọ ya gwa ya sị na ihe a na-agwa ya bụ na ọ bịa nara ihe ọ kwụrụ n'isi ya na ya anaghị alụgazi ọgwụgwa sị what of nwa ya o bu n'afọ na ọ bịa na o chenjirila destiny nwa ya ka ya saa nwa ya haziere ya ọnọdụ ya ugbo a na-amụbeghị na nwa na ọgwụ ka ọ na-akọ akụkọ bịa nara ihe akwụrụ n'isi ọwụ ihe akwụrụ n'isi problem ya na-ekwekwu ya osi dị o bu n'afọ gbalaga ihe a na-ahịọ ekwughị ezigbo okwu bịa nara ihe akwụrụ n'isi obido na-etugharịa manụ ma otute ọ ga-ekidnapụ ya wega ebe ahụ by force nwanne ya nwaanyị ke nta ya etoro ya kpee na fon ka o resịrị ekwekwe ihe ya ahụ ka ahụ si ya bịawa na ya bịawa Abuja na o shizie Lagos tụrụ ya bịawa Abuja ebe ụmụnne ha niile na Lagos ọ gaga n'ụlọ aga sach agari n'ukwu gate agari ebe niile a na-ahụgharị faces ama na-ajụ ya pụta na street asị nwenye jụga ese that lady ka ọ bịawazie tụrụzie bịawa Abuja na owote echi mma ga na moto gawa Abuja gakwuru nwanne ya na ebe a ka ya nọ chenji sim kaadị ya mụọ nwa ya tiga sim kaadị kpoo ya na ya amụọ na ọgwagwa sị na ọnwa ọka amụrụ nwa ọhụrụ ka ga-eji ama ihe ọ ga-awụ na ya ka na-ele ya gwa di ya sị ya agwala ya severally na ọ gaga nara ihe ọ kwụrụ n'isi ya na ya agwala ya na ya na-alụgazi na egwughị ha egwu mgbe ya gwara na
di ya nọrọ ga-asị ya ka ya hold picture nwa ya ọ sị ya send ya picture nwa ya gwa ya sị agaghị send picture nwa ya na ebe onye nyegaghị information buga amụma na-apụtaghị ya mgbe ya dị ime bịa saa ya afọ na ya send ya picture na o nwere ike were picture ahụ wegara that woman the woman eme ihe masịrị ya enwezi ihe mere ya echi asakwa ekwuru ekwu na ha nọrọ ntịrị nwa ya etolite ya anaghị ego eji azụ nwa ya anaghị na enweghị ihe nidiri ya fọ na ya chọrọ nwa ahụ azụlite ụwa hụrụ ya dat na ọ dịghị iberibe ọchi ya enyeghị ya nzuzu na nwa ya na ọma ihe na ihe ọ na-anaghị pichọ nwa ya na anaghị pichọ nwa ya ka ebelete nwa ka ebelete ya nọrọ onwe ya na ya nọrọ na ọ wee tret nyere ya na nwa ya na ya ga-akọrọ nwa ya ihe mere na ọ bụghị ya nwachọkwa ya nwejiri ngwongwo eji aka eburu ngwongwo ya gba ọsọ ndụ o gburu ya elu ka ọ kọpụ nwa ya gba ọsọ ndụ na ya nọrọ mgbe nwatakịrị tolitere ka ya hụ iberibe ahụ ọ ga-ada na nwa mba na nza na nwa na-ekwu okwu ya ewetala aka 3 years nwatakịrị amamihe ya nwa dị sam no problem ya bịa hụ onye dị ya mma chọrọ ịlụ ya gwa ha bịa nara ihe ha kwụrụ n'isi ha si akpọlatara ha nwa ha bifo a na-abịa nara ihe ha kwụrụ n'isi ọwa another thing stage ha wetara the woman si na ya kpọlatara ya nwa ya bifo ha na-abịa nara ihe ha kwụrụ n'isi na ọ bụrụ na akpọlata ha nwa ya ga-abịa na ihe ha kwụrụ n'isi and nwa ya nwere right ịlụgharị nwaanyị lụọ nwaanyị ọzọ lụọ nwaanyị ole ọbụla ọ chọrọ ịlụ na mgbe ọbụla o jiri kpọta nwa ahụ nara ihe ha kwụrụ n'isi mgbe ya bịara wefe ndị wefe ticha dị mata ọnụ gbawa ya sị ọga ya sị na ọ wee tret nyere nwaanyị ya na nwa ya na o kwesịghị ka nwa bịa because ndị a na-ebu amụma they can do anything to make their prophecy come true na ọ wee tret nyere this child na nne ụkwanụ nwunye and the marriage ahụ by force ọsọ chọrọ out of this marriage na ọ gaghị afọsi otu a ka esi persuade di ya ọ bịa nara ihe ọ kwụrụ n'isi na m lezie n'ihe mere n'ugbo ka ọ bịa nara ihe ọ kwụrụ n'isi ya ebe lechaa anya ka ha nọ chọrọ ịlụ ya because of this problem ka ahụ ọ dịghị serious ya gawa si ya ga-agbaghalị ya gawa ọ lụzighị ya by then ya na di ya mgbe separate ala ya dịzie free na-erezi nwa ya nwoke na nwatakịrị dị 12 years old di ya aga lụọla nwaanyị ọzọ ọ lụrụ ya gazie ntọrọ mụzie nwa mụzie ha na-akpọ complete mbe ọ mụrụ ọwụ mbe ndị kere na-agụ ọnụ mmiri ọhịa ọ mụrụ di ya aba mme so na ihe ọwụ ihe ha mere ihe ọhịa ha rụga na ihe ọwụ bịa asa afọ na kele ugbe na akwa ekpụtara ekele gwere na asa na ya afọ lekwa gịnị nwezi ihe mme ya gwagwa esi na ya dị sure that na nwa ahụ ka isi mụrụ ya na ọwụ nwa ya n'ihi na kele ugbe ọwụ na ọ bịara na ngwa asa a na-esapụ dịsị na imbesel shinge na ọbara na o shinge n'ime ya na ọya o shinge na ọwụ ebe a ka o hochiri ọfụma na ya adịghị sure na nwa nọ ka isi gbụrụ bịa gbalaga na ọwụ nwa ya nwatakịrị yiri di ya ka gịnị ihe ha gbalaga ya ma ya na mama ya esewe ya na mma ya esewe ya ewepụta ọnụ sị mme na ọwa amosu nọ ntụrụ okporo mme sọ nwa ka ya ekporo ya amosu na oruhu 2 weeks the woman anwụ nne di ya nụtara nwa di ya kpowe na fon si ya biko na anya ya emeghele na ya eluwe na ya gbaghara luwe ya jụwa dị eso ale na ihe mewekwere na anyị kọwara ihe niile n'ugbo na ihe niile adị woman na-eme na-enwe ka ya ma na-enwe ofu mkpụrụ ka ya ma ya ma na-enweghị ihe a ga-asị lekwe ka ejiri ishie onye ọbụla ihe ọbụla ọ si eme na ọhịa na-eme na otu ugbene mmanya nwụkwala na ọ ga-alọtawana kpọlatara ya nwa ya na nwunye ka abụọ mmanya kwara ya agaga lụọ nwa mụrụ ya mebiri emebi nwa nwoke na o mebiri to the extent like o mebiri enwe ihe wụ mmekwata na nwa ahịa imbe na-enwe grade na ke na ọ dị highest grade na ọ nọ n'elu ọ nwere anya ha pass 4 ọ bụgahakwa ọnụ mmiri ọ nọ hakwa n'elu ya nụ ya nyụzuo onwe ya ahụ ugbe na-emmaka okwu ya anwụọ na wụkwana nne di ya wụkwana nne ya nwoke na ugbo ewu di ya ex-husband ya mme ya nwụrụ na-akpọzi esi elowe n'anya ya na o mebele then the woman nwunye ka abụọ mụkwara na nwa ahụ bighara dị nwa gbalaga na ya information ya na-enweta wụ na ọ chụgburigo nwunye ka isi ka aha ajụ na-ekwe ha asa ya afọ na ya nwa ekwetere ka asa ya afọ lekwe ihe ha asara nwa ha sara bren nwa ya ga-erie na ha elekwe ma ya ga-amụ anụ ka ya hapụ ịmụ ha ihe yiri ike ya ebi ha gbalaga na nwaanyị mara na mgbede akụkọ na ugbo tụwara ya ugbo na ugbu a na ọ na-arịọ ụmụnne niile oke agaga n'ụlọ ha na mmanya anwụọ na mama ya anwụọ na mama ya anwụ na ọma ya mere ike na nwaanyị ahụ disivuru mme ya uzuge mmanya this and that ọkọrọ gbago ya akọrọ gbada na unu biko gbatara ya ọsọ enyemaka na-ele otu na ochie hụta akụkọ na di ekpega na nwa ya nwoke etolitekwara nwatakịrị brilliant eme ọfụma yige nna ya yie ya shie ya n'ime
na-arịọ ya na kemgbe o jiri hụ nwa ya nwoke ọ dịzị ka arụ ọpụrụ ya. O mechana enwebe ihe na-arịọ arịọ. O mechana si ekwu ihe chọrọ ka o mere. O mechana si ya bịa n'ụlọ ya rụrụ ka echenji dọkụmentị ya n'aha ya. O nwebeghị ihe a na-arịọ mmadụ n'ọrịọ. O mechana sị ka ya resha ihe niile ya nwere gburu ya na ya abụọ na nwa ha gawala bekee na enwebe nkwa okwebeghị. Ya jụọ ese what of osogide ọkpara ọgwụwa esi na ya mmadụ a na-eji osisi akụgbu nwa ya na kama ha ga-adọmpụ ya na otu chọọchị na-esendịrị ha ego eji elekọta ya ebe ahụ. Ya gwa so ihe ọ kpọgara igbo na ya bịa lụghachita ọ bịa lụgharịa ha ka ya batazie na-elezi nwa ya dị sand elezi ngwugwu a mma ya gbatara ya ngwugwu ahụ ọ chọrọ ịgbata tru ha ya achụ o were anọda woman gbata ya ka ya bebe lewezi nwa nwunye dị edi woman mụrụ dị bọị gbalagara agbalaga ihe ọ kpọgara igbo ka ya lọta bikọs nwere otu ya ga-esi lọta na-eleta nwa ka hapụ ileta nwa ka ọ wụkwana ya mụrụ ha abụọ enwere mgbe ya ga-asị ya chụpụ nwa ya na nna ya sị na ọhụ nwaanyị ọzọ ya lụrụ na nwa ya tolite ọ bịa lete na nwa mba nọ ọnụ na-arịọla ugbu a na-asọ pepe esoro na ya arịwa nwanne ya nwaanyị twist wee try wala ịnọ on his side banyere na m jụta elu unu na ọ wụrụ gị ga-alaghachi. Ụmụnne m okwu ekwulekwu chamsi nna m ya sị ihe nọ nga aha na-awụ ji gbajie a na-akwa ya akwa anaghị eji gọm ejidekwana ya ijidegodi ọkwa nwa mgbe ntọ ya mmiri ji ga-agụpụtakwa ọ gaghị ọpụ. Ihe aha na-adị ṅụsọ na nwaanyị a mme na-aga na nke ya nara ekpere nwaanyị ime mmụọ nyere di ṅụ si ya ga-aga fọst ya zatajuo aja ụkwụ ndị niile ya na ha bi chịtara ya ga-azatajuo ajụjụ ụkwụ ha gbotejuo ka ọ gara n'ọnọdụ ya ga-azara aja ụkwụ ya chịkọlọta kpogoro nne wegere nwaanyị ahụ ha enyezie ya ihe ọ ga-abịa fezie na ndị mmadụ n'ọnụ ụzọ ụlọ ha somebody anwụọ. Ọ bụrụ na that woman always fat people amaghị na anapụ ha ekwensu ikikere ekwensu ji ikikere emega operate mana ihe enyeziri ya nwa bụ mmadụ wisdom also search all spirits. The woman mana this man nwoke na si ya wudi na ọ continue after neighbor ya hụ nwụrụ ọ continue ọ nọrọ na that company ihe ahụ dọkashịga ya ahụ ga na-adọkashịkwa ya ahụ ọ nọrọ dị a ihe ahụ dọkashịga ya mana ngwa that person nwụrụ ha gwasị eshi ebe akwapụ ya eshi ebe ahụ megịnị kwapụ after eyuzurule ya kwafu ọbara ha were aka emetọ ya soak ya na blood ka awụ nke ọ kọwara ga enwere lot of things daman mere daman eme na ihe na-ekwesịghị ekwesị aka ya sokule na blood o mechụọla onwe ya ihe o mere adịghị mma in the name of nne o nwekwara ike nwee nke nne ya mere ya ọwụ mgbe mmadụ dị used to ịgba egwu a na-akụrụ ya ị na-agaghachi back ya edoo anya na husband o nwere a lot of commitment ihe ndị o mere na o kwesịghị ekwesị o megidere a lot of ndị aka ha dị ọcha in the name of mama m sị ebe mama m na-aga ekpere choice ahụ dịrị gị nne m ịhapụ m n'obi m aga m asị m ịnọ nara ezie nwa m for 12 years nọgide ọ bụrụ na marriage a ka dị open ọ bịa nara ihe ọ kwụrụ n'isi m agara m asị ngwa gbaghara wa gaghachiwa mana egbubiele that marriage dissolve ụlọ ya for both of you now to become husband and wife a ga-agaghachi ga-emeghe ihe a kwụrụ na isi ọ ga-agaghachi marịa ha ihe isi before ya alụọ. Ụfọdụ ihe ndị mmanya ji na-eme ọ wụrụ ihe ọ na truly mmanya use gị or something ụfọdụ nwekwara ike the influence ka nọkwa n'ime ya dịka ihe a kọrọ iji kọpụga nwa ahụ ibu n'afọ ọ wụghị ma mmanya banye n'ime ka ọ ga ihe some things nọ inbuilt ụfọdụ ihe nọ n'ime mmadụ ọwụ na ọ ga-enwe mind kọga nwa ya rụ ime kọga ya na-akụ ya kọga ya na nwa plan ya wụrụ ka ọ kọpụ ya ịbaghachi ebe ahụ echi obi dịka ihe ị ga-asị ịhụrụ ya ị gaghị asị ịhụ ya etestighị ya mgbe gịnị ya lụrụ kembụ na ọ ga-abụọ ọwụ ihe niile ga-edere ka ọ dịrị mba ya nwa jikọrọ gịnị ya abụọ Chineke eshile n'aka gọzie ya o nwere sound son diọkpara ya dị sound nwatakịrị too ya chụrụ nna ya mekene gawa ma ịrụ ụlọ ma esonye ya wụ onye belene ọnwa amụrụ n'ime marriage enweghị onye ya na-abụ dụga paternity nwa mana esekiola nwa nye ya first hand security o needed in life nyetokwa the situation chance gị hụ dị gị nrọ mee nọkwa na field na ị ga-aga ya wụrụ ihe gịnị ya abụọ ga-abịa ọwụrụ ekpere na ga-eme ga undergo some cleansing and deliverance ya kwekwana nkwa enye condition ma ọ bụrụ na mkpụrụ obi nka na-akpọ ya kekwe ịhụnanya
ịmụta ịhụnanya na-adị mgbe ụfọdụ wụrụ na mkpụrụ obi nka na-akpa ikekwe ịhụrụ ya n'anya mana the only obstacle bụ mama ya ọ pụọla gị lee ya ọwụ ihe ị ga-echi eke onwe gị mana but if you are considering going back ya bịa with condition ụmụnne gị the entire family ga-adị involved ka ọ hapụ ịwụkwa na mma ya emene ya initiate ma ọ bụ na ihe o megoji ha anya eme ka ha bụ ikpere okwu ka ugbo gawa ihe emebie ha na-ara nwa ha kembụ ihe adụga ịchọọ one way or the other ha succeed nwa nka bụ only 12 years old ihe ị ga-eji ekpere ọ condition ụmụnne m ga-adị involved amara lee ya ma o chegharịkwala n'eziokwu ụmụnne m ka enye m ọnụ ihe m gwara nwekwa ihe unu ga-atụkwasị ya anaghị amacha ihe niile ka ewu ihe n'obi m enwe nke unu gara unu si ya gaghachi ka akwụọ ụgwọ isi ya lụgharịa ya gbụrụ nwa gakwuru ihe ga-elekọtawa ma onye ihu ma onye azụ ya na ha nụrụ n'obi ọma no problem always good idea unu sịkwana ya nne ya si imuvole ọ na-akụwachala marriage let it be so nwatakịrị too ya chọrọ nna ya gaa omenwe ọfụma echi ya gakwuru nna ya nwebe ọchị ịrụ ụlọ ya ọmụ ebe ochi makwa na onye bụ nna ya enwe onye na-edoge and ya nwa dị ọkpara no doubt nna ya ajọghị ya ka o ji ajọ nna ya kama ọ wụ ọsọ ndụ ka nne ekpere gba ka ọ bụla unu sọjestịrị ya ya mee ọ ngọ ha m n'ọnụ udo dịrị unu